no longer one?
N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke anọ n'oge ncheta nke mbilite n'ọnwụ nke dị nwa anyị Jesu Kristi. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji weluke na Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene maka ihe ọma ndị a niile, ọkacha odudo dula anyị n'izuụka gara aga wee dubata anyị n'izuụka ọfụ nke anyị banyere tata. Anyị na-eweluzi onwe anyị, na-ewele ezinụlọ anyị, na-ewele atụmatụ anyị niile nke izuụka ọfụ n'ụwa na-erunye n'aka Chineke, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agọzi, ka ọ na-agbazila anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. A na-erunyekwazi masị n'ụzọ pụrụ iche maka udo n'obodo nke Haiti. Ezinụlọ Emmanuel Okeke na-erunyekwazi masị n'ụwa maka ezumike mkpụrụ obi ya. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
anyị yọọ. Chineke ji ike niile nna dị ebi ebi, biko dubata anyị n'isoro keta oke na aṅụrị nke n'igwe, mee ka anyị bụ igwe atụrụ gị were umeala rute n'ebe ahụ onye nche atụrụ bugoro anyị ụzọ were ike ya banye. Anyị yọrọ nke a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọrụ ndị ozi. Ma Pita, ebe o jupụtara na mmụọ nsọ, ọ sịrị ha, ndị isi ala, ndị okenye, ọ bụrụ na ihe eji ekpe anyị ikpe taa bụ n'ihi ọrụ ọma rụrụ n'ahụ onye ngwọrọ na otu esi mee ka ahụ dị ya mma, ka o doo unu niile na ndị Izrel niile anya na ọ bụ n'aha Jesu Kristi onye Nazaret, onye unu kpọgburu n'obe, onye Chineke mere ka o si n'ọnwụ bilie, ka nwoke a guzo n'ebe a n'ihu unu dịka onye ahụ zuru oke. Jesu bụ onye ahụ akwụkwọ nsọ na-ekwu maka ya sị, nkume nke unu bụ ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ahụ. Onwe onye ọzọ pụrụ ịzọpụta anyị, n'ihi na ọ dịghị aha ọzọ dị n'okpuru eluigwe nke Chineke nyere ụmụ mmadụ a ga-eji azọpụta anyị karịa aha Jesu Kristi. Okwu nke ose bụrụ ụwa. Nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Haleluya! Keleenụ Onyenwe anyị n'ihi na ọ dị mma, maka na ebere ya na-adịgide ruo mgbe ebighị ebi. Ọ ka mma ịgbaba n'ime Onyenwe anyị karịa ịtụkwasị obi na mmadụ. Ọ ka mma ịgbaba n'ime Onyenwe anyị karịa ịtụkwasị obi na ndị ọchịchị. Kume. Aga m ekele gị n'ihi na ị zara m oku. Ị bụ onye nzọpụta m. Nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla nkume dị mkpa n'ụlọ ugbu a. Ihe a bụ aka ọrụ nke Onyenwe anyị, ma ọ bụkwa ihe ịtụnanya n'ebe anyị nọ. Ngọzi dịrị onye bịara n'aha Onyenwe anyị. Anyị si n'ụlọ Onyenwe anyị na-agọzi gị. Aga m ekele gị n'ihi na ị zara m oku. Ị bụkwa onye nzọpụta m. Keleenụ Onyenwe anyị n'ihi na ọ dị mma. Obiọma ya na-adịgide ruo mgbe ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Jọn dị nsọ dere. Leenụ ụdị ịhụnanya nke Chineke Nna nwere n'ebe anyị nọ. Ọ bụ oke ịhụnanya nke mere ka a kpọọ anyị ụmụ Chineke. Anyị wee bụrụ ụmụ ya n'eziokwu. Ma otu ọ dị, n'ihi na ụwa amaghị Chineke, ụwa amaghịkwa anyị. Ndị enyi m ọma, ugbu a anyị aghọọla ụmụ Chineke.
emebeghị ka ihe anyị ga-abụ n'ọdịnihu pụta ihe, ma anyị maara nke ọma na mgbe ọbụla Chineke ga-eme ka Kristi pụta ihe, anyị ga-adị ka ya, n'ihi na anyị ga-ahụ ya dị ka ọ dị. Okwu nke oseburu ụwa. Onyenwe anyị kwuru sị, abụ m ezigbo onye nche atụrụ, amaara m atụrụ m, atụrụ m makwara m. Onyenwe anyị nọnyere ụdọ, ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu kwuru sị, mụ onwe m bụ ezi onye ọzụzụ atụrụ. Ezi onye ọzụzụ atụrụ na-atọgbọ ndụ n'ihi atụrụ ya, ma onye ọrụ egoro ego adịghị elezi atụrụ ya anya. Ọ hụ nkịta ọhịa ka ọ na-abịa, ọ na-agbapụ ọsọ hapụ atụrụ ahụ na nkịta ọhịa, ka nkịta ọhịa buru ha ma ọ bụ chụsasịa ha. Ọ kpọọ ya atụrụ ahụ ihe, n'ihi na ọ bụ onye ọrụ egoro ego. Mụ onwe m bụ ezi onye ọzụzụ atụrụ, amara m atụrụ m, atụrụ m makwara m. Dị ka nna m siri mara m, mụ onwe m amarakwa nna m, otu a ka m si mara atụrụ m. Ana m atọgbọ ndụ m n'ihi atụrụ m. Enwekwara m ọtụtụ atụrụ ọzọ ndị na-anọghị n'ime ogige atụrụ nke a. Aga m kpọkọta ha ka m nwee naanị otu ogige. Ha ga-anụkwa olu m. Mgbe ahụ, naanị otu igwe atụrụ na otu onye ọzụzụ atụrụ ga-adị. Nna m hụrụ m n'anya, n'ihi na ana m atọgbọ ndụ m ka e wee nara ya ọzọ. Ọ dịghị onye na-anapụ m ndụ m, ọ bụ m kpebiri n'onwe m ịtọgbọ ndụ m. Enwere m ike ịtọgbọ ya, nwekwa ike iweghachi ya. Nke a bụ ihe nna m nyere m n'iwu ka m mee. Oziọma nke oseburu ụwa. Amen. Otito dịrịnụ Jesu, onye jisi ike. Ihe niile nwere n'ụwa dị gị n'aka. Ihe niile nwere n'ụwa dị gị n'aka. Ndụ dị gị n'aka, ọnwụ dị gị n'aka. Ebe nwere nye Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ?
ebe nwere enyi Jizọs, onye ka m ga-atụle ọzọ? Ihe niile nwere n'ụwa dị gị n'aka. Ihe niile nwere n'ụwa dị gị n'aka. Ndụ dị gị n'aka, ọnwụ dị gị n'aka. Ebe nwere eze Jizọs, onye ka m ga-atụ egwu ọzọ? Atụrụ egwu ọzọ. Amen. Ihe niile anyị nwere n'ụwa dị ya n'aka. Ndụ anyị dị ya n'aka. Ọpụpụ anyị dị ya n'aka. Ogologo anyị dị ya n'aka. Mkpụmkpụ anyị dị ya n'aka. Ụmụ anyị mụrụ dị ya n'aka. Ihe niile anyị nwere n'ụwa dị ya n'aka. And every Sunday, ka hapụ isi every Sunday maka enwe ndị ada abịa ụka every Sunday. Maka achọrọ m imenyela ụnụ niile tata ba isi every Sunday. Mana enwe ndị na-agọ mmụọ ụbọchị ụka ụfọdụ. Mana most Sundays, anyị niile na-abịa ụka. Gịnị ka anyị na-achọta n'ụlọ ụka? Most times, enwe ebe enwere ekpele, anyị na-ekpe ekpele. Gịnị ka anyị ji ekpe ekpele? Ihe anyị ji eme ihe ndị a niile bụ maka na anyị kwetalụ na anyị bụ ụmụ Chineke. And so my reflection today is, I am a child of God. Are you a child of God? Ngwa jụọ nọ gị n'akụ ma ọ bụ nwa Chineke. Ị bụ nwa Chineke? Ọ bụ na anyị gere ihe ọgụ nke abụọ, ọ sị, Paul dị asọ sị, we are children of God, and that is what we are. Na anyị bụ ụmụ Chineke, anọ nya bụ ihe anyị bụ. Ihe ndị wee pike ha bụ, enwe sharp difference between a child in the household na onye akpọtara akpọta. Onye ka ihe ọgụ oziọma ji wee sị na enwere ihe dị iche na a good shepherd na onye ọrụ ngo. Ọ sị na onye nwe ụlọ, onye nwe atụrụ, na ọ na-abụ agụ owuru bịa, onye nwe atụrụ eme gịnị? Echere ya ọgụ maka atụrụ bụ gịnị? Nkie. Ọ sị mana onye ọrụ egolo ego na-agba ọfụ atụrụ ome gịnị? Ọwara ọsọ, ọgbabaga ọhịa, maka na ị gaghị akwụ ya n'isi na ọnwụọ awa ọtụrụ ihe ọ ga-anọchebe atụrụ ahụ. Maka nwere ike ọ bụrụ ihe a na-akwụ ya every hour bụ $10. Ọnwụzi ya gịnị ga-eme? Onye nwe atụrụ eme gịnị? Akpọrọkwa onye ọzọ replace ya, maka na onye gịnị? Onye ọrụ ngo. Asị na ọfụ ọgụ owuru eme gịnị? Ọgbabaga ọsọ. Anyị bụ ụmụ Chineke. I remember I have told this story several times of a woman who was sick. Ihe nje cheta akụkọ a nje akụ ya most times bụ, that was when I was pretty young as a priest.
so mgbe ahụ aghọtachabere m ịmago nwatakịrị aka zụchala ọfụ na seminary, so o nwere ihe ịga na-aghọta, nwee ihe ịda aghọtacha ọfụ of a woman who became sick, Njelineta Nabie, who was very strong, very energetic, man onwe stroke. Same, I am God's number one. Or same, Father, maka mbosim batali netia ha anom ne nenie. Imago onye ma just like etu ono Fortunata. From etu am si ekwu wale nazo okwu na anu mazo ka agasi na agazo wani ata. So, I'm not kataze apụta echi. Ono fume ebe m nọ ka ikunizie kunie adị mma wenye aka gị enu mba. Kedu ihe ga-eme? Ọkwa ifu metu aga esi ogbagodo aka na edem. Uche ga bụ what is going on? Ọkwa onye am for yesterday. So that was what happened to me mgbe m fụrụ nwaanyị ahụ. Nne ọ sị Fada, n'ihe a na-ekwu bụ mụ biko mụ kpelie ekpele. N'ọsọsọ ekpele ka ya chọrọ n'ebe m nọ. Na ọ bụkwa ma na bed ya, na ga-ekunitie. Because she is God's number one. And for me, that word is the word of a child who is claiming ownership of where she belongs. Because she's a child of God. Ụmụ anyị mụtalụ bụ ụmụ anyị. Ana nke iji onye ga-ejide nwa ọ na-eme gịnị? Ọ na-ejisie ike because ọ nke gị. Etu aka Chineke si ejisi anyị niile ike maka na anyị bụ ụmụ Chineke. The question bụ ngị nwa na onwe gị ị na-ejisi Chineke ike ka nna gị. Enwero family ada enwe nsogbu. Enwero family ada enwe okwu. Mana mgbe enwezila okwu ahụ, does the problem in a family stop you from being a member of that family? Unu ghọtala ajụjụ a? Nsogbu a na-enwe n'ezinụlọ ọ na-anapụ ụnụ ịbụ onye ezinụlọ ahụ? Family is family and family is forever. And so a child of God is a child of God and is a child of God forever. And in one condition ọ ga-abụ mmadụ nnọkọtazie etu a mbụ nwa Ezeakunne Nzabalụ nnọkọtazie mpụta echi asị na m abụọzi nwa ya. I know na mbụ ụfọdụ anyị na-enwecha ndị na-ede disclaimer. Egwu ndị disclaimer kwa ụmụ ha. Even I have an uncle. Nwa zukatali ori n'ụwa. Nya nwa zukati ori. Even onwe nke nwa ahụ zulie. Ọ chụbụ ya ọsọ. Ọ nọ ebe ọ na-achụ nwa ya ọsọ. Nwatakịrị si na first floor wụọ na ozugbo okwu ya na-emetụ na nwatakịrị buru egwu. Papa ndị na-achụ mmadụ ọsọ were soro nwa ya wụọ jaga na ebe ahụ ọ wụrụ ha ka ebe a ka anyị si wee jebe orthopedic. Ọ natara orthopedic ahụ until after 8 months. Emegidezi eventually that child my prison, in and out of prison and all that. Nwete tuberculosis na prison. Nwekwa n'ọgwụ mba abanye apụta abanye ha ka emegide nwatakịrị ahụ mesịa nwụọ. Ụbọchị anyị na-enye na nnobi etu mmadụ si agụ obituary. Papa ya gụgide welutesia bịa Chizoba. Ọ bụ na mmadụ Papa ya sị ya Chizoba, ọ bụ na mmadụ na-abịa ụwa ọzọ ga-abịazina, mana ọ bụ na ị ga-abịa na bie ọ bụzi ebe okoro gị jebe ọ nwezi ebe onye ọzọ gị jekwuzie ndị a ka a so test ya nye test gị enough. But that was a different scenario. But in a normal regular family, onye ọbụla na-ejisi nwa ya ike, nwa na-ejisi nne ya ike. Ije n'ihe ọgụ nke mbụ, ifu etu Pita
onye na-atụba ụjọ, mana ozugbo ozugbo kwetara na ya bụ nke Chineke, na ya bụ nke Jesu, ọ kwụrụ n'ihu ndị mmadụ na-agwọ ya. Being a child empowers you with faith. Being a child of God empowers you with a lot of faith. Mana anyị ada aghọta ike anyị nwere dị ka ụmụ. A child is not a slave. A child has sense of ownership. Ọ bụzikwa ndị nke a, ụdị ụmụaka ọ na-abịa na n'ụmụ skits a na-emeketa, ọ sị gị na ya bụ ekezi ndị ụmụaka na-abụzi something inheritance. Ọ sị na ya bụ na ajụọ gịnị ka ọ na-alụ, ọ sị na ya bụ next of kin. Na ya bụzi next of kin. Ọ bụrụ dị nke ahụ. A child has sense of ownership because that home remains a home. Akọgoro ma ọ na-akọ nwatakịrị nne ya na-anya train. The train was having a problem. Nwatakịrị tụọ nke obere akịta na-agbagharị all over the place. Na-agbagharị back and forth. Ndị mmadụ wee na-akwụsị ya na-asị ya, gịnị ka ị na-agbagharịle? You are seeing that all of us are perishing. Stop, go and stay in a place. Let's pray and be calculated and wait for our death. Nwatakịrị said, no, I'm not dying, no. I said, why are you sure? I said, no, because daddy is in charge. Makano papi na-anya train. And never no papi na-anya train. Nagina meme. Niyama. Because daddy is in charge. Ona bu ona ba. Eto called the relationship. Anyị na Chukwu. We trust God in everything because we are children of God. And that's what we saw in the first reading. Peter trusted the power of Jesus, and that's why he was able to heal. Remember that before now, Peter was not even able to do any miracle. He was hiding. There was no faith in him because he never understood the power he has as a child of God. But ozugbo o kwetara ghọta ya bụ nwa Chineke na Christ has empowered him. He healed. Ajụbịa ajụjụ sị na ọ bụ site n'ike Jesu ahụ unu jụrụ ajụ that the stone which the builders rejected has become the cornerstone. N'okwute ahụ ajụrụ ajụ n'ọnya ka ya ji beluzi isi ụlọ that he is the child of God now. Faith in God empowers us. And why I took this book, I know sometimes the challenges we have, the rough experiences we have, the illnesses we have, things that surround our life, sometimes they may cast your doubt in our sonship or daughtership, in our relationship with God. But no matter what, we are children of God. And if we understand this, because I hope was able that we have to build enormous faith that irrespective of the situation, and we'll go situation where some people decided not to go to church again. And we'll go some situation where people decided not to pray again. And we'll go some situation where people decided to reject God whole and entirely. Makana ha ghọtara what it means to be a child of God. Being a child of God is not conditional. And that's why we are all baptized. We are all baptized in him. Asana baptism na sacha pani nje kelowa. Manindo tu Christi. Numu nke Chukwu, okwe? Numu nke Chukwu n'otu nzukọ. You are a child of God. Face your challenges, trusting in your Father. Face your life experience, trusting in your Father. Face your family situation, trusting in your Father. Face your illness, trusting in your Father. Face your going out and coming in, trusting in your Father. Face everything,
that surrounds you, give it to him. He is your Father, and you are a child of God, and that is what you are. Amen. Ekwe m n'otu Chineke, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya mụ eme ya eme, ya na nna bụ otu ihe, ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, na maka ihe nzọpụta anyị si lee n'igwe gbadata, o were arụ na Virgin Maria site na Mmụọ Nsọ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, taa ofu ọnwụọ enye, o rutere n'ụbọchị nke atọ n'aka anyị, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enwe njedebe, ekwe m na Mmụọ Nsọ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ekene gị n'ụbọchị tata n'ihi na ịnabatago anyị, imega anyị ụmụ gị n'ụzọ pụrụ iche. Anyị na-achọzi iwelu ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile gosipụta gị, nwee nchekwube siri ike na ị ga-aza ekpere anyị. Gị nwe na anyị n'ụlọ anyị ya anyị.
ka anyị natazie isi a na runye Chineke ebumnobi ndị ọzọ. Ibu ngaraba jisi ndụ m wee, Ibu ngaraba jisi ndụ m wee, Eze Jizọs ibu ngaraba, Ibu ngaraba mụ, Ibu ngaraba jisi ndụ m wee, Eze Jizọs ibu ngaraba, Ibu ngaraba mụ, Ibu ngaraba jisi ndụ m wee. Chineke nna dị ebere dị ịfụnanya, anyị rụnyere ogologo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile. Anyị na-arịọ gị n'ụzọ pụrụ iche ka ime ka anyị bụrụ ụmụ gị mgbe niile. Mekwanụ ka anyị na-eso gị n'ọnọdụ ndụ anyị niile. Mee ka anyị na-agbasi ike ka ihe ọbụla nke chere anyị n'ihu na ndụ n'ụwa rapụ ibu ihe ga-eyi anyị ụjọ, n'ihi na anyị ma na ọ bụ gị bụ onye ji isi ụgbọ. Anyị wee na-arịọ ka ị na-edu anyị, ka ị na-agbazila anyị, n'afa Jizọs Kraịst onye nwe anyị. He may not take it. Give him. He may not take it. He may not take it. Give him. He may not take it. All of him. He will love. He will love. He will love. He will love. Give him. He may not take it. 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 He will love. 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 Yọba na ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị, anyị na-esite n'ihe omimi ọnwụ na mbilite n'ọnwụ gị nke Kristi na-enye gị ekele mgbe niile. Biko mee ka ọrụ nke a eji akwụ ụgwọ njọ anyị na-aga n'ihu oge niile bịa wetara anyị aṅụrị dị ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị.
onye nwe anyị nọnyere ụnụ. Welite n'obi enu. Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na anyị ga-eto gị oge niile, o sebụrụwa ma ọ kacha mba n'oge ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ àjà, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa sị na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ terufata ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ ka o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otuto nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba n'ihi nna n'ihi mmadụ niile ka were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi ikwe ka anyị dị mma ekwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe gaa na ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị na ndị mere uche gị na wee keta ndụ ebebe
ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were nụ na ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna. Zọpụta anyị na-ayọ gị osebụrụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-edekọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kele nke udo. Ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị abụ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
King of glory, King adored, this day himself from death restored. Alleluia, alleluia, alleluia. On in the early morning gray, whence holy women
Ka anyị yọọ ayịyọ. Ezigbo onye nche atụrụ, biko were ebere gee ntị nụrụ olu anyị bụ igwe atụrụ gị. Ọ bụ ọbara dị oke ọnụ nke nwa gị ka ijiri gbapụta ụmụ atụrụ ndị a. Biko were obiọma gị kpọkọba anyị n'oriri nke ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. To read Jesu, second collection. Aga m ebuli aha ya elu. Aga m ebuli aha ya elu. Chineke na onye kere ụwa. Aga m ebuli aha ya elu. O Chineke, onye kere ụwa. Aga m ebuli aha ya elu. Aga m ebuli aha ya elu. Hallelujah! Aga m ebuli aha ya elu. Chineke, Alpha na Omega. Aga m ebuli aha ya elu. Chineke na onye kere ụwa. Aga m ebuli aha ya elu. Chineke na onye kere ụwa. Aga m ebuli aha ya elu. Oto dịrị Jesu. Otito dịrị Jesu. Parish announcement. We have exposition of the Blessed Sacrament every Thursday in our church from 4 to 7 p.m. Come, let us adore him. If you wish to give a gift to your loved one, stop by our religious articles display case. You may see something you like. We inform all Eucharistic ministers that we will have an important meeting on April 24, 7 p.m. here at the church. Thank you. As you may know, our deanery is providing weekly meals for the migrants. St. Fortunata is participating in this project by volunteering to cook meals once a month. Therefore, we are asking for uncooked food donations: rice, pasta, oil, pigeon peas, canned corn, chicken, and meat. The donation of food may be brought to the church the first Sunday of the month to be placed before the altar. Thank you for your generosity. At the end of the Mass, please remain silent out of respect for the Blessed Sacrament and those who are entering for the next service. Thank you. Biko, achọrọ m ka anyị nwere announcements, a few announcements ndị anyị published na our platform. One of them wụ maka ndị ebe ime okeke ha sị na ha ga-eme Thanksgiving. So they are asking us to worship with them here next Sunday. Of course, I can wait info to the parking lot after that. Oh, na basement. Okay, we have the basement next Sunday. So because
onye isi ndị nna chọọ ka ndị nna nọrọ n'azụ chọọchị ebe ma gbasa mass just for 5 to 10 minutes to discuss important events. Next Friday, ga-awụ the wakekeeping service for nne na nwanne nwanyị Sister Mary Margaret. Ọ ga-awụ on Friday. It's not going to be on Saturday. It will be on Friday at 6 p.m. And ọ gaghị awụ na church here. Ọ ga-awụ na St. Brendan Roman Catholic Church, 1525. That's 1525 East 12th Street, Brooklyn. So ọ na-ayọkwa ka ndị kwaya bịa join ya to do the to sing at the mass. The mass got started at 6 p.m. Please let us join her for that service by Friday. Not Saturday, not Sunday. It's going to be on Friday. Another thing, please, last Sunday, when a lottery ticket that we distributed on behalf of Sister Mary Margaret, and when thank God, our members collected all of them. But also the stubs, we gave them out, collected some money, but we didn't collect the stubs. If you want to be part of the lottery, maybe somebody here can win here. So please return those stubs to me today. I announced it on our platform. Hopefully everybody brought their own. Please day your name and number on the stub and pass it to me, Kanye sister, so that they will include it in the drawing of the lottery. So, because another important thing, some of the family of our member, Okike Nwankwo, so on a platform where we announced that the family has returned from home to the glory of God. So Obruna, our prayers worked. They went and came back safely. Otodri Jesu.